Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọmamma mma zuru arụ ume? Kedu ihe m ga-emere Chineke odogwu na n'isi ime? Ọ bụ onye ga-akọ mmeso ọma Chineke, abụ ọma ka iji bịa n'iru gị Chineke m, abụ otuto ka iji bịa n'iru gị. Nwana ya eze Soro m na-eto ya, na-eto ya, ọ dị mma. imoni Soro m tobe ya, ọ dị mma. Ndị nke Chineke ya, ayeyeyeye aga m akọ ihe Chukwu mere m n'ụwa, n'ịhụnanya Chineke karịsịa. Soro m too Chukwu mgbe niile m kpọkuru gị, ị na-aza m elele anya n'azụ. N'ime mkpa m ka m kpọkuru gị, ọkwa ịzara m. o Chineke Onye dịka gị, o Chineke, onye dịka gị, aṅụlụ ndụ ma onye dịka gị, o Chineke, onye dịka gị, ebulite ụzọ atụba onye dịka gị, eze ndị eze onye dịka gị, aṅụlụ ndụ onye dịka gị, o Chineke, onye dịka gị, amama amasị amasị onye dịka gị, o Chineke, onye dịka gị, o. rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe, mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkọka Thank you.
Ajubugo mi kelukwu na-ezu na-esi metụta akemụrụ na akwanụ ndị ihe mere anyị ga-asụ unu nnọọ ọ ga-adịrị unu
Mercy Apostle WhatsApp. Mercy Apostle Twitter. You know that the man to God. Mercy Apostle. The never person who can buy Mercy Apostle. Mercy Apostle. Was it your money in too much? Igbo Day at Lagos State. Wherefore Mercy Apostle. This guy did too much. In a member, this guy. Mercy Apostle. Ezigbo mmadụ. Aka na-ese ezigbo onyonyo. Ọ bagụ digital na nke ikpeazụ. Hey, Mercy Apostle. Kedu ife ọ na-agwa m na nke ikpeazụ a? Ladies and gentlemen, Enekumanya wefude mukado. Ajiku. Ne witches. Enu kwa nesi ade. Okay. Then my gentleman, the chief. Keregi, isi amanya si Dr. Emeka Ọnụọra esima ya ikpe Chineke ike abụọ n'ọrụ alụbọchị taa ka ị nwere akụmosu wụsalụ kedu ihe ga-agwa anyị maka wụsalụ ana m agwa ejiji na ha ejide ọtụtụ ọnwụ ya ihe nwere na ọgba na onye wụtalụ ezigbo ngozi ịhụnanya I can't donate to Querida, agora se mulher que não mulher só. Chief, High Chief Patrick Bojeku, Obigirigi, Nibai, Otolu. Ibo na ba idea. Ọzọ m ga-agwa ha akwụkwọ na anyị dị Chineke. Ọtago ọmapa na papa were mụta fara. Ọmapa anyị nke ọma. Mgbe m chere okwu nche, onye nwe mmadụ ọzọ mmadụ. Onye na-agba anyị chere. Alright, I'll say it now. Yes,
I never barbecue, I never chicken. I know one time because one of them I know one time because somebody market in any fuka was I never in a car. I can remember I came to I
ọkụ niile bụ ọkụ mana enwere ọkụ na-enye ife. That's ife Honorable Chief Ọgọnna Chukwu na-enye akụ. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy. Allow me to enjoy myself. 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 I'm a winner. I'm a winner. Just when you got the winner. I'll never do it. Just believe I'm a winner. Let me do it. How I do it. Allow me to enjoy myself. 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 If you know me, something you do, something you do. What I go show you, thunder go go. Something you do, something you do. What I go show you. Sure. This is how we begin the entertainment show. Aka na-emere egwu DJ Upline the building, aka onye ọ ga-adịrị mma. Ekene kelere m the highness of the highness, the man all the way from Odogwu na Lagos. Ekene kelere m Tochukwu Odunukwe. Anyọma na-ere onwe ka izizi anọ ọlụkwu ada amalị gị aka, oche ọka ama aka gbajie gị aka. With the respect of
Chief Simon Budumma Akochiana Onyecha. Hey! Stefano, the original blessed Naruko. Stefano, the original blessed Naruko. Hey! Ifa carry la banana, please. With the respect of IC Chairman, the organizing chairman, and the chair, and we shall
Anyị na-ekele gị ka mara onye Igbo. Kedu ka gị na Wosalu si wee dị? Wosalu bụ ezigbo nwunye di, ezigbota nwunye di, mkpụrụ ezigbo mmadụ gere eghe. Onye ka a na-akpọta ekwesị ka ebe kwenye dị owu. Gịnị ya ka o bụ ụzọ bịa ije di? O bụ ụzọ wee bịa ije di. O bụ ụzọ ọfụma wee bịa ije di. Mana ọ na-eme ka okenye, ọ na-eme ka ọmụaka na-akụzi na-agbazi mmadụ ya dị ka kedu ị na-agwazi ezinụlọ ya n'ụbọchị taata dịka ha na-akpọ mama? Ana m agwa
onwe ha ka ha kasie ọ bụkwa bụ ihe mere ọ ihe nnukwu ihe mere mana ana m ayọ ha ka ha tie mkpụrụ kwụsị arụ tụrụ fa ha were mkpụrụ ha na-aga ọ ga-adịrị ha na-ayọ Chineke nye ha ndidi ka ha ga-eji wee dị ọnwụ maka omume ka Chineke kasie mma n'aha Jizọs. Calculate the money where you spend on fare. You for them to find out why you're just looking just in there. I want to be everything that I need to collect. Because you do what I love, make sure you make some fun with How are you? Ever cool? I don't want
Let me see you.
Thank you so much. Can you talk to Lulu? What is all they do? Old Lagos Pride. Old Lagos Pride. Old Lagos Pride. I know some of them. You're welcome. Yeah.
And also a great writer. Aki Bazua. Odoguwari. I said it now. The kind of be Messi Apostle. Sweetie, what you Messi Apostle? My name is a producer. And I left them. Ultimate Brothers United Friends Club of Nigeria. Confidence Blue of Ski. The Macarita Matne. I know. I'm going to say that oh, don't go that to that. ọmọ abẹ́sí àpọ́sù ẹ̀rẹ́ ṣe bọ́ ní mẹ́rọ̀ ọ̀rọ̀ yìí àìní ẹ̀mọ́ ọ̀kọ̀dọ̀ ọ̀nà ẹ̀mẹ́ ọ̀nà ẹ̀mọ́ kọ́nà ẹ̀kẹ́ ní ultimate bí a sá bẹ̀rẹ̀ ayẹyẹ bẹ̀rẹ̀.
echechi ma onye a bụ awa ebu chairman ọ maka ka anyị wee kwuo na anyị eji ofu efu wee bịa wee nye ya wee kwa nne na asị na isu ka mma mana na-adụ mmadụ ndị ọ nọ anyị na ya na-asị blada ọ ma ji owere ọbụla ike ebu nna gị atata ndị arapụrụ ya tatọ na agwa ndị ya anyị na-agwa ya na nwa amụrụ ahụ na-eto eto adịmotodo na ọrụ ahụ nna ya lụrụ ya n'olugoro ka ọ ya arụrụ ya ndị ọzọ ya wee nwa chịkọta ezinụlọ ọya anyị na-agụ ya ha biri n'udo en avance. Industrial.
amara afọ gị na ihe etu. Afọ m bụ Dr. Benjamin Okoye, ọgọ na be Eze Chinwoye, Albert, of blessed memory. Ka onye na-anụ n'ezinụlọ a? Ana m anụ Dr. Mrs. Amala Christiana Okoye. Ndị bata kịta ya gaba nwụsha ndị bata kịta jebe ụmụ ndị bata kịta mọmị ya na-ekwu ụsa arụ dịka ọgọ nwaanyị kedu ihe akọwụ maka ya? Ọgọ m nwaanyị dịchasị ala, very nice, humble, modest woman. Ụdị adịghị. In fact, I'm very grateful. Very grateful. Very grateful to her for bringing up my wife. In fact, the last experience money I never went on those weekend I not enough for almost 6 weeks. In fact, so the model you go to a name Nanjo, a will make a name with a cannon. You're going over them. It's me and me and I'm a little range. She's a very wise person. When you give advice, you can't any how many talk about it. I take you to know what where. It was shocked, very shocking because I got a person there. When you have time, I don't know what I can at least we the Bujanu church to know what. When I am going to work, I will get to see them. She died like the saints, very quietly. I know second law. There's here moment now one dog again. I say that the legacies of Mama, legacies here should live long. I know go here twice if you know which put at. Now I was out of Canada. Okukom gere hana n'aka mana amamu ebensi wee gogo ume ha ruru ya ayi mo maka nne na nna anyị na-asọ gị nnọọ nwanne m bịa nụ onye bụ mpa agba okwu ya kwara ebe kina gị na-esi wee dị iji wee maka wee bịa any okwu ya kwara nye ma emekọ ya kwara mo okwu ya kwara my brother okay tata ọ na-akwa my dad na his dad nwanne okay ọ na-akwa gị nwaanyị kedu okwu ị ga-agwa ya yeah, man, action. Yes. Action speak more than words. Exactly.
ihe ikwu maka nọrọ ebe a taa nwanne nwoke akụnye na ụkarị ata na ndị ọdị ya okwu ị na-agba na ndị ọdị ya anyị na-asị gị nnọọ daalụ Hi, Chief. I like it. I assume that. I don't know. I come with that. I come on you. I got no hero. I think I'm so I got come on here. So they were passing on my and then for the time I got. I like second now. I went as soon as I am yeah, you just be young on it. I didn't want to where's no was in the tat, and very good. I got the fan of one. Look at God in our list. You drama, and I only see about the fan of
otu ahụ o si wee ka mma ya nwa merụ ka anyị nwere onwe anyị mechiere anya jikọ isi ka anyị mekọ ka anyị otu anyị ọ na-abụ ihe sie ike agbalịtụ nke ọzọ nwanne adịgo ewere iwe so ọ na-abụ ihe sie ike abịa soro mmebanye anya o wee abụghị na ya nụ anyị ekenela Chukwu nwanne anyị nwaanyị ebisido ndụ nke ekwute na ka Chineke na onye bụrụ anyị onye ndị anyị ụzọ nyere anyị azụ ka anyị ọ bụrụ na anyị nọkọ ife anyị na-akpa nkata ọbụla anyị ekpe ekpere kpọkuo Chineke ewuru anyị ụzọ ekpere azụ ihe anyị ekwu anyị ewekwureta ihe ofe Chineke nọ agara ada adịkarị ụbọchị a na ndị ụmụnna gbakọtara alụ ma ndị wedoro iwe na ndị nọ na-asị biko anyị achọghị wee nwee katakata n'ebe a ka akọwa anyị mana ọ bụrụ na o nwee ka ekwensu si wee gwa anya bụ mgba ebe emekwata akwa anyị anyị agwụ oke anyị so biko anyị enwekọrọ okwu anyị ga-ekwube maka ọ bụrụ na asị n'oge onwe onye nwere okwu na-egwu biko anyị nwere mere obere nka were nke onwe anyị site na Jizọs Kraịst. Amen. I know ya. Oh, you know me. I hear me. I will let me all window to the morning. What going to do? I don't want to do that. Am I here? Now, wagon now, so well. Madame, I hear that I will go. Mamma and Papa allow so it's good. So I'm here in my ear and Chineke will have it. And Kamal Chai. Pelunu, I na Chineke not say. Unu na pele aka na ekwa ya na ekwa ni su. Iyo ne na me ma na me kore. So na anyị kwa anyị na-ekwu dị ka ụmụnne na anyị eme karịa nke ha mere ọnọdụ anyị agbagogo. Ọnọdụ ogwugwu so na ndị na anyị. Ogwu a ọnụ. Ọdịna mama nwanyị jere nna m ọ bụrụ nke Jesu si na a na-eje ka alụ ọrụ ha ụlọ ya kasị ụlọ ebe ha adị mgbe anyị na-ekwu unu bụ na ụbọchị anyị emeghe nnukwu duplex ebe a tupu m ebere anyị akpọpụ ụlọ ma atụrụ m anya ka ekpere anyị ekpere n'isi maka mkwupụta onye nta aka ya enwe duplex ebe a n'afọ a Jizọs so daalụ nọ unu emeka anyị wutere anyị na ndị mmadụ anacha na ụfọdụ anaghị ụfọdụ ofu ọma na-ata ihe so daalụ nọ Sene bene che
Kedu ihe jikọ gị n'ezinụlọ a? Ihe jikọ anyị abụta onye a na-akpọpụta agaghị nwaanyị. Ego sogbara ada ụlọ nwaanyị? Adaghị ụmụnna adaghị nwaanyị ka ọ bụ ọnwa ọgọst na-egwurekwa aka bụ ofu so ụmụada anyị na ụmụnna anyị abụsị ka agakwere ya bụ igbe ara ka ibu ugwu eze mmadụ kwara nwe ka ịmụ ya mgbe ọ dị ndụ ka ihe ekwu maka ya? ndị be azụ na ọgụ ya na-eme ka ekwesị akpa ya ụmụ abụ ezigbo mmadụ ịhụ na abịa na be werekwa ọnya bụ na ya na ụmụnne nsogbu ọbụla pụta nye nwere na-aga na everything make sure na-enwe peace ọ bụrụ onye okwu maọbụ ọ bụrụ onye nsogbu amaara m ya asị onye udo asị onye na-eweta udo onwe ebe nwe nsogbu na ọ na-eso na-ekpa peace make sure na udo dị ebe a jisi anyị mara ya asa ndị anyị onye udo ọ bụrụ na be nna ya sef ọ na-agbasi ndị ike make sure na peace dị ebe a onwe ya na-eso na n'ihe so n'onye udo ka ọ bụ a ga-ji wee leta wee make sure ife na-eme n'anya egwu mgbe a na-ekwu na ị na-ezu wee na-ekwu na 5 feet ga-egwu ekwesịrị na-edobe n'elu a ma na-emesi nri asị na ọ bụ onye okwu n'ụga onye n'ọga ọfụma so anyị kere Chineke na ikpe anyị na-ekpere bụ na ndị asọ ha bụ eji na-ekwuru okporo okoro ike na dịka ọ tọrọ ntọala na ụmụ ya maara na mama bụ onye nsogbu so na ọ bụ ezigbo mkpụrụ na ezinụlọ anyị so na ụmụ ya ya ebidobe mma wee na-aga n'ihu dapụ isi ama ha dịwere aga ụmụ ya ejikwa ma ndị nwaanyị ma ndị nwoke na-ewere pisi wee na-aga n'ebe ọ bụla ha ama na ma bụ onye na ma bụ onye udo kama ọ eme mkposo megide omee nchịkọta so na ekpere anyị na-ekpe bụ na dịka ọ bụ onye udo udo ya dị n'ezinụlọ udo n'ebe ụmụ ya niile nọ ebe ọ bụla onye ahụ udo ya dị na-abụ nkata ekpere anyị na dịka ọ kacha mgbe na-asị na ọkara ka ọ matago nwa bụ ụmụ ya nwụchi na nwụchi so na Chineke ya dịka ọ bụ onye udo na Chineke ga-aga n'iweta udo n'ezinụlọ ụmụ ya site mmadụ na mmadụ ọ bụrụ na ihe ụmụ ya na-eme a na-aga ọfụma na-abịa ụbọchị na agbaga ọfụma na Chineke adịghị ahụ jikọ aka ọnụ gwa mmafa na Chineke ga-akwụghachi ya mmadụ n'ebe ọ bụla onye si iji gwa na anyị nwaanyị na ọgara ọfụma taa Chineke ya bụ ga-akwụghachi daalụ anyị na-asị gị nnọọ ka aha Jizọs anyị na-ekele gị ka anyị mara ihe tụrụ ọkacha mma ndị Igbo mpara ka anyị anya Eze Obi nwe na ọrụ
anyị na-asị gị nnọọ. Kedu ihe mere iji wee nọrọ ebe a n'ụbọchị taa? Ihe ji nọrọ ebe a bụ na mba onye ọrụkwuru agba mkpu nke a bụ nọmba 1. Nke Igbo a bụ na sekretarị ibe na-abụ bụ enyi nwoke mụ na-emekọ godo ihu mee na-azụ tụrụ ọbụ ezigbo mmadụ okwu na nne ya nwụrụ wee sị ka m bịarịa nne ya nwụrụ mana nke izi bụ na ọrụkwuru agba mkpu n'aka ji nọdụ. Adịkwana ihe na-agwa Sagozie Sagozie KSM Chinwoye wa na ọdụ n'ụtụ mara ihe a gwara m na-eme ka ọ dị ihu mee n'azụ ọdụ mara ihe n'ụlọ ọchịkọ ụmụnne ya niile ma ndị nwoke ma ndị nwaanyị obi a bụ abatara obi eze Chinwoye the first instance nnukwu obi because they have produced project of ọrụ produce chairman ibe na-abụ soro nnukwu obi ihe ọ bụla onye na-emezipụta onye na-eme na mbi ka afọ ghara imebi mana mana ọ ya eme nwunye mefọta ụmụ ihe ga-eme. Anyị na-asị gị daalụ, ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Kelezie ndị mmadụ ka m bịa. Chineke anyị na-ekele gị n'ụbọchị taata siri eme ọbịa ọ ga-agafe n'anya ndị mmadụ si ebe tere aka wee bịa nakwa n'obodo dịka anyị nọ na nsogbu ọbụla ekele Chukwu wee na-asị aga tankị nwanne anyị nwunye anyị bụrụ mama anyị n'ọdụ anyị na-eru mgbe otere wetara ya ndị ọbụla ya anaghị tinye n'ime excellent radio ihe niile mama ha na-eme dị mma ka ha kọntinu ebe ọ kwụsịrị nyekwuo nke ọzọ ndị mmadụ gakwara na-arịọ Chineke ndị niile nyere aka na akwa n'ụzọ ụgwọ ọnọdụ ije ọkanye ọsọ ya niile ka Chineke gozie ha mmadụ onye mmadụ ka ọ kwado ume na-ekene ndị be eze chi niile Chinwoye na Nwadike kwuru okwu anụ Nwadike ga-agwa ọlụọkwụleta otetu akwụrụ onye ekene Chukwu na turnout of ndị be eze Chinwoye is 95%. Ndị anọ ya ahụ dị ya ụmụaja aja mgbe na-atụ Chineke nke fọ ọnụ agaghị eji ụka mgbe ọ gakwasịrị iwe mgbe anyị ala ka anyị na-alụ n'ụlọ na-arịọ Chineke ka ọ gọzie anyị ka na ije ka na okwu ọnụ n'ụzọ onye ya na na-akụ ka ọ nweta ụzọ niile mechiri emechi poverty na-anọghị ndị na anyị apụta ube anyị ma ọrụ ma n'okwu ọnụ ma n'ije ọkụ ma n'ego eme 1 million na eme 2 million anyị agaghị wee mee n'afọ anyị Ọmụnwa Messi Apostle TV onye na-eje ebe ọ na-eme and coupled with Izubi's entertainment, no sound, no Izubi's. Ọ bụrụ na iji okeshọn ifụrụ Messi Apostle ifụrụ Izubi's nwanne m a na-akwamozu ụmụazị ka ọ na-eme ebe ahụ maka na anyị nwere eje ebe ọ na-eme anyị nwere ekwu ebe ọ na-eme ọ dị mkpa maka na anyị nwere emejupụta ebe ọ na-eme mee ka ihe niile wee mee ka o mee tata ka anyị nọ n'ezinụlọ ndị be eze Chinwoye yes ọ ezinụlọ nke anyị nke anyị wee bịa wụsara nwaanyị ọma wụsara onye ọra ka onye si wụsasị arụ o wutere anyị n'ọrapụ mana anyị na-enye Chukwu ekele because na o biri ndụ ezigbo ndụ o biri n'ụwa ụmụ nwaanyị ọgụ isii ọ bụrụ obere ife ọ dịrọkwa izu onye chekwa ọmụgwọ wee ezi ọmụgwọ 25 grandchildren na-echezi great grand ọ bụrụ obere ife ụsarụ Chineke goziri gị ịbụ gara ka eke si ekwu nwa mere nwere nwa nwa gara nwa ezi nwaanyị dị ụkọ maka na nwaanyị bụ ife ọnụ ahịa karịrị ọ bụrụ obere ife at 68 negodi ihe na-eme olu 100 na-ebe igwe na-agba ọkwa ọrụ ukwu ya emechi anyị na-ekene ọrịa na eze ndị bịa nọnyere anyị na nwa mgbe nta na-ekenekwa Chukwu
mmiri emebiri ife anwụ emebiri ife anyị nwere fair weather wee mee ife niile o were ihe ife with Mercy Apostle TV and YouTube coupled with Izubi's Entertainment. Ife agawago ihe niile na-adị chebiri anyị na 10th September masi igwe ga-awa ji ọrụ ọ ga-adị egwu n'iwu obi ọrụ ukwu ịnọ n'obodo oyibo natara ndị gbara flight Anambra dịgo mma ka ifụkwa nke 2022 hey arọ 2020 na 2021 abụrụ ofu 20 we are together anyị na-ekele unu thank you very much thank you for watching thank you anyị na-ewetezi ọnọdụ a n'isi njedebe anyị ga-afụ echi niile nwanne echi anyị ga-afụ echi na kelebe ugo na-abụ nwanne echi anyị na-eje na be si ire ebe ife ga-eme na alụlụ ọmụga Mercy Apostle. Yeah.